n'oge na-adaghị n'emume afọ nke mbụ n'arọ ụka, Igbo Catholic Community ji obi aṅụrị ekele ezinụlọ anyị niile, ndị ọbịa niile nọ n'ime ụka tata, na ndị nyere n'akụkụ ụwa niile anyị na ha ga-eso achụ aja Mass tata. Ndị a bụ ndị yọrọ Mass. Ndị otu ekpere nke online na-ekene Chineke ka o si wee duo ndị otu ha wee jụọ ụlọ wee bata n'udo na-enweghị nsogbu ọbụla. Tony na Ịma Ikebụdụ na-ekene Chineke ka Amari Oje, Chetachukwu Ezechukwu na Uju Ezechukwu na-eme emume ncheta ọmụmụ ha ma na-arịọ ngọzi na nchekwa Chineke n'isi ha. Ezinụlọ ọzọ nnadị na-ekene Chineke ka nwa ha nwanyị Jovita ọzọ nnadị na-eme emume ncheta ọmụmụ ya. Na-ekene Chineke ka nwa ha nwanyị Jovita ọzọ nnadị tụrụgo n'ụlọ akwụkwọ. Na-ekenekwa Chineke ka Chibueze ọzọ nnadị na-eme emume ncheta ọmụmụ ya ma na-arịọ ngọzi na nchekwaba Chineke n'isi ha. Marcel na Ogechi Obi na-arịọ nchekwaba Chineke n'isi ha ma na-arịọ ọgwụgwọ nsọ n'isi Chid Obi. Ndị otu ekpere nke online na-ekene Chineke ka o si wee nye ha amara ije n'oge nke Krismas. Philip Nwike na ụmụ ya na-ekene Chineke ka Chinyere Nwike na-eme emume ncheta ọmụmụ ya ma na-arịọ ngọzi na nchekwaba Chineke n'isi ya. Ikechukwu Nze na-ekene Chineke ka George Nze na-eme emume ncheta ọmụmụ ya ma na-arịọ ngọzi na arụ isi ike n'isi ya. Tedeus ọnwụ na ezinụlọ ya na-ekene Chineke ka Rose Catherine ọnwụ na-eme emume ncheta ọmụmụ ya ma na-arịọ ngọzi na nchekwaba Chineke n'isi ya. Ifeanyi nwa Okeke na-ekene Chineke otu o si wee mee ka Carolina Okeke wee gaa ụlọ ma bata n'udo na-enweghị nsogbu ọbụla ma na-arịọ ngọzi na nchekwaba Chineke n'isi ezinụlọ ha, ndị nọ ebe a ma ndị nke nọ n'ụlọ. Osi na Nneka Ọfọndụ na ezinụlọ ha na-ekene Chineke ka Victor na Victoria Ọfọndụ na-eme emume ncheta ọmụmụ ha ma na-arịọ ngọzi na nchekwaba Chineke n'isi ha. Francisca Anụlọha na ezinụlọ ya na-arịọ maka ezumike mkpụrụ obi Chuma Cosmos Anụlọha. Giovanni Odim Chukwu na ezinụlọ ha na-arịọ maka ezumike mkpụrụ obi Cecilia ihu di ya Odim Chukwu.
Tony na Kalista Oribo na ezinụlọ ha na-arịọ maka ezumike mkpụrụ obi Joseph Odibo. Anụlọha na Ọgọ Amalam na ezinụlọ ha. Sorry, please. Ogo Amalam na ezinụlọ ha na-arịọ maka ezumike mkpụrụ obi Cosmos Chima Anụlọha. Nnenna Iweala na-arịọ maka ezumike mkpụrụ obi Felix na Georgeline Iweala, King George Iweala nakwa Ndubisi Onwekwe. Ogechi Obi na-arịọ maka ezumike mkpụrụ obi Ibe Theodore Ndukwe. Benny Uche na ezinụlọ ya na-arịọ maka ezumike mkpụrụ obi Celsius Uche. Tony Nwude na ezinụlọ ya na-arịọ maka ezumike mkpụrụ obi Veronica Oyibo Nwude. Ka mkpụrụ obi ndị anyị kpọpụtara tata na mkpụrụ obi niile kwerenụ gara aga. Onye isi nchụaja n'ụbọchị tata bụ Maslenus Mbata. Kịta ka anyị kulite ọtọ were aṅụrị tinyekọta ọnụ n'ukwe. 286. Ebokolu nobe Obasarono aka Owenarono Nahana na nwa na mmụọ nsọ. Ka amara nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na mmekọrịta nke mmụọ nsọ dịrị unu niile. Ndị m hụrụ n'anya na Kristo na Bọlachi, udo dịrị unu. Ngwa kelee onye ahụ nọ gị n'akụkụ, mana aka nri mana aka ekpe sị ya, nwanna, ngọzi Chineke dịrị gị. Kwuo okwu ngọzi n'isi ya, tụgharịa n'aka nri gị na n'aka ekpe gị, sị Chukwu nyekwere ya aka maka ọnwụnwa ga-abịara ya ka o nwee ike merie ya. N'oge Lent anyị batara, anyị chọsiri ike amara Chineke nke anyị ga-eji bie ndụ n'ime ya.
taa bụ Sọnde nke mbụ n'oge Lent, oge a pụrụ nnukwu iche. Chineke na-akpọ anyị oku site na nzukọ ya ka anyị bịakete nso n'ebe anyị nọ, ka anyị chegharịa ka anyị si ebiga ndụ anyị, ka anyị jụ njọ ma kwere n'ozi ọma. Dịka anyị gbakọtara n'ihu ya taa bụ Sọnde nke mbụ, anyị na-arịọ ka o were ngọzi ya nye anyị, ka njem anyị ga-aga n'oge a ka ọ mịta mkpụrụ dị mma ma kpọkọta anyị nso n'ebe Chukwu nọ. Tinyekọrọ ndị yọrọ ka echeta ha na Jamisa, ngwanụnụ ka anyị were na mkpa nke anyị n'otu n'otu, were okwukwe chee ha n'ihu Chukwu. Ụmụnne m, iji kwado onwe anyị nke ọma maka emume ihe omimi ndị ya dị ya nsọ, ka anyị kweta na anyị emehiela site n'ikwupụta njọ anyị gaa. Ekwupụta ngwa Chineke ji ike niile. Emeela m nke ukwuu site n'echiche na okwu na omume, ma site n'ịhapụ ezi omume kwesịrị na m ga-eme. Site na mmehie m, site na mmehie m, site na mmehie m nke kasị ukwuu, ya ka m ji arịọ Maria dị ngọzi, Virgin ọkpụ, ma ndị mọma na ndị nsọ niile, na unu ụmụnna m, unu rịọrọ anyị ose bụ ụwa Chukwu anyị arịrịọ, ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị ga, wee duru anyị na ndụ ebe.
Chineke nna ji ike niile, biko mee ka emume nke oge ncheta ahụhụ Kristi anyị na-eme kwa afọ nyere anyị aka ịghọtawanye ihe omimi Kristi, ka anyị site n'ibi ndụ dị asọ na-abawanye na amara gị site na adị inwe n'anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị eze n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, Chukwu site n'ụwa tụ ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akụkọ Jenesis. Onye nwe anyị Chineke kụrụ obi agbara ogige na idem nke dị n'ọwụwa anyanwụ, wee tinye mmadụ ahụ ọ bụrụ n'ebe ahụ. Onye nwe anyị Chineke mere ka ụdị osisi ọbụla si n'ala pulite, ma nke mara mma ile anya, ma nke mara mma oriri. Abịakwa nwee osisi nke ndụ na osisi nke ịma ihe dị mma na ihe dị njọ n'etiti ubi ahụ a bụrụ ogige. Abịa n'anụ ọhịa niile Chineke kere, agwọ bụ nke gụkarịrị ha niile na ụwa. Ọ bịa jụọ nwaanyị ahụ sị, ọ bụ eziokwu na Chineke sịrị unu atakwala mkpụrụ osisi ọbụla dị n'ubi ahụ a bụrụ ogige? Nwaanyị a zara agwọ sị, anyị nwere ike ịta mkpụrụ nke osisi dị n'ubi ahụ a bụrụ ogige, ma gbasara mkpụrụ osisi dị n'etiti ubi ahụ a bụrụ ogige, Chineke kwuru sị, unu atakwala mkpụrụ osisi sitere na ya, unu emetụkwala ya aka, unu taa ya ma ọ bụ metụ ya aka, unu ga-anwụ anwụ. Mgbe a ka agwọ jiri gwa nwaanyị ahụ sị, mba, unu agaghị anwụ. Chineke maara nke ọma na ụbọchị ọbụla unu ga-ata ya ka anya ga-emeghe unu. Unu ewee dịka Chineke, mara ihe dị mma na ihe dị njọ. Nwaanyị ahụ were hụ na osisi ahụ mara mma oriri, makwasa mma ile anya, bụrụkwa ihe na-atụla akpịrị maka amamihe ahụ o nwere ike inye. O wee hụrụ otu mkpụrụ ya taa. Ọ bịara ka were ya nyetụ di ya, onye so ya nọrọ. O sorokwa taa. Mgbe a ka ha anya ha abụọ meghere, ha wee ghọta na ha bụ ụtọ. N'ihi ya, ha wee dụkọta akwụkwọ fig ọnụ, were ya mere akwa ha na-eje. Okwu nke seburu ụwa. Abụ ọma na azịza. Ihe a ga-aza bụ, biko onye nwe anyị, mere anyị ebere n'ihi na anyị emela njọ. Biko onye nwe anyị, mere anyị Biko onye nwe anyị, mere anyị ebere n'ihi na anyị emela njọ. Azịza. Biko onye nwe anyị, mere anyị ebere n'ihi na anyị emela njọ. Chineke m, were obiọma gị mere m ebere. Were obi ebere gị hichapụ njọ m niile. Biko sachapụ mmehie m, gwacha njọ m. Azịza. Azịza. Biko onye nwe anyị, mere anyị ebere n'ihi na anyị emela njọ. N'ezie, amaara m mmehie m, njọ m niile guzoro m n'ihu mgbe dum. Emehiela m gị, sọ gị ka m mehiere. Emela m ihe rụrụ arụ n'ihu gị. Azịza. Biko onye nwe anyị, mere anyị ebere n'ihi na anyị emela njọ.
Chineke m, kenye m obi dị ọcha, tinye mmụọ kudosiri ike n'ime m. Achụpụkwala m n'ihu gị, anapụkwala m mmụọ gị dị asọ. Azịza biko Onyenwe anyị, mere anyị ebere n'ihi na anyị emeela njọ. Nyekwa m aṅụrị nke enyemaka gị, rụọ mmụọ nke obi na-anọ ọkụ kwalite m. Onye nwe m, meghee egbugbere ọnụ m, ka ọnụ m wee kwusa otuto gị. Azịza biko Onyenwe anyị, mere anyị ebere n'ihi na anyị emeela njọ. Zanazo biko Onyenwe anyị, mere anyị ebere n'ihi na anyị emeela njọ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Rom. Njọ batara n'ụwa a site n'aka otu mmadụ. Ọnwụ soro njọ bata. Ọnwụ wee si otu ahụ gazuo mmadụ niile. N'ihi na mmadụ niile emeela njọ. Njọ dịrị ya adị n'ụwa tupu enye iwu. Ma ebe iwu na-adị, ibo mmadụ ebubo na o mebiri iwu adị. Ma ọnwụ sitere n'oge Adam bụrụ eze na-achị ụwa niile ruo n'oge Moses. Ọ bụ ezie na njọ ha abụghị nke imebi iwu dị ka nke Adam. Adam bụ ihe ọmụmatụ nke onye ahụ gaje ịbịa. Ma onyinye nke amara jiri ihe buru ibu karịa ọdịda nke mmadụ. Ọ bụrụ na mmadụ dum nwụrụ n'ihi njọ otu mmadụ ahụ, bụ Adam. Ọ karịrị bụrụ eziokwu na amara Chineke nke sitere n'aka otu mmadụ ahụ, bụ Jesu Kristi, ga-agazu mmadụ dum dị ka uju onyinye obiọma Chineke. Uru eritere na amara Chineke karịkwara abụmọnụ ewetara na njọ otu mmadụ ahụ. N'ihi na otu njọ mmadụ mere butere ikpe ikpe na amamikpe. Ma onyinye amara Chineke nke bịara mgbe mmadụ merela ọtụtụ njọ mere ka agụnye onye mmehie na onye ezi omume. Ọ bụrụ na ọnwụ sitere n'aka otu onye n'ihi mmehie ya rute mmadụ niile, otu ahụ kwa ka o siri karịa bụrụ eziokwu n'otu onye ahụ bụ Jesu Kristi, ga-eme ka onye ọbụla weta ndụ bịakwa bụrụ onye ezi omume ahụ ọ na-edozi ịbụnụ. Ọ pụtara na otu esi gụnye mmadụ dum ndị njọ sitere n'irube isi nke otu onye, ka esikwara gụnye mmadụ dum na ndị ezi omume site n'irube isi nke otu onye. Okwu nke osebụla ụwa. Otito na-ebube dịrị gị, dị nwenụ m Jesu Kristi. Otito na-ebube dịrị gị, dịrị gị ebighị ebi. Ọ bụghị sọ na nri ka mmadụ ji adị ndụ, kama site n'okwu nke si n'ọnụ Chukwu pụta, ebighị ebi, ebighị ebi.
Jesu Kristi, otito na-ebube dịrị gị ebighị ebi. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ha si n'ozi ọma dị asọ nke Matiu dere. N'oge ahụ, mmụọ nsọ wee duru Jesu baa n'ọzara ka ekwensu nwaa ya. Mgbe o busiri ọnụ 10 ụbọchị ehihie na abalị, oke agụụ gụrụ ya. Onye ọnwụnwa ahụ wee bịakwute ya sị, ọ bụrụ na ị bụ nwa Chineke n'eziokwu, gwa nkume ndị a ka ha ghọọ ogbe achịcha. Jesu zara ya sị, edeela ya n'akwụkwọ nsọ sị, ọ bụghị naanị achịcha ka mmadụ ga-eri wee dị ndụ, kama ọ bụ site n'okwu ọbụla si n'ọnụ Chineke pụta. Mgbe ahụ ekwensu wee kpọrọ Jesu baa obodo nsọ. O wee guzobe ya n'akụkụ dị elu nke ụlọ nsọ sị ya, ọ bụrụ na ị bụ nwa Chineke n'eziokwu, si ebe ahụ wụda n'ala, n'ihi na edeela ya n'akwụkwọ nsọ sị, ọ ga-enye ndị mmụọ ozi ya iwu maka gị, ka ha kuru gị n'aka, ka ị ghara ịkpọbi ụkwụ gị na nkume. Jesu wee zaa ya sị, ọzọkwa edeela ya n'akwụkwọ nsọ sị, anwala onye nwe anyị Chineke gị ọnwụnwa. Ekwensu wee kpọrọ Jesu rigo otu ugwu dị oke elu. O wee gosi Jesu alaeze niile nke ụwa na ebube ha. O wee gwa Jesu sị, aga m enye gị ihe ndị a niile ma ọ bụrụ na ị daa n'ala kpọrọ m isi ala. Mgbe ahụ Jesu wee baara ekwensu mba sị, ekwensu, ngwa pụọ, n'ihi na edeela ya n'akwụkwọ nsọ sị, onye nwe anyị Chineke gị ka ị ga-akpọrọ isi ala, ọ bụkwa naanị ya ka ị ga-efe. Mgbe ahụ ka ekwensu ji hapụ ya. Ndị mmụọ ozi wee bịa na-ejere Jesu ozi. Ozi ọma nke osebrowa. Bịara n'eru gị
ebere. Ugbu a anyị kwere na-akpọlata echiche anyị azụ oge anyị nọ n'ime ya. Ọ bụ oge Lent. O nwere ihe mere ejiri kpọọ ya oge Lent. O nwere ihe mere nzukọ Chineke ji esi n'aka nzukọ wee na-akpọ anyị oku pụrụ iche n'oge a. Ọ bụ eziokwu, o nwere ike ịdị anyị ka oge ndị ọzọ, mana ndị jiri arịna mma ha na Chineke kpọrọ ihe, ọ dịghị ka oge ndị ọzọ. O nwere ike dị anyị ka oge ndị ọzọ, mana ndị na-agba ọsọ eluigwe, ọ dịghị ka oge ndị ọzọ. Ọ bụ eziokwu na ọ dịrị mgbe anyị na-adịghị agba mbọ ịbịakete Chineke nso, mana oge a adịka iche. Ọ bụ ihe mere o jiri dị otu ọ dị. Taa bụ Sọnde nke mbụ n'oge Lent. Wenezdee gara aga ka anyị mere Ash Wednesday. O nwere ike nwee ọtụtụ n'ime anyị nọ nga na-amadịghị na ememe Ash Wednesday. O nwere ike nwee ọtụtụ ndị n'ime anyị nọ nga o nwere ihe akọga amadịghị ha. O nwere ọtụtụ n'ime anyị nọ nga ihe anyị na-abịawo only na Sọnde. Anyị bịa nga anyị apaki ya moto, anyị gbachie egwu anyị ala, and that is the end. Onye ọbụla nwere otu o si efege Chineke ya. Chukwu bụ onye mazụrụ anyị niile, wụkwa na onye maara ihe ọ chọrọ n'aka anyị, were na-akpọ anyị oku, na-akpọsi anyị ike ka anyị bịakotekwuo nso karịa ka anyị dị, ka anyị zọbatakwu ụkwụ n'ebe ọ nọ. Ọ bụ ka a na-akpọ anyị n'oge a. N'ụbọchị taa bụ Sọnde nke mbụ n'oge Lent. Ọ dị oke mkpa na arụtụrụ anyị aka ihe gbasara ọnwụnwa. Ọ bụ ihe merenụ ihe ọgụgụ ndị agụrụ anyị taa na-arụtụrụ anyị aka otu ihe a mụ na gị na-abụ ga-akpọrịla ihu ọ bụrụ na anyị chọrọ ihu Chineke. Ọnwụnwa, temptation, ọnwụnwa. Ọ bụrụ na mụ na gị na-abụ chọrọ ihu Chineke, ọnwụnwa ga-akpọrịla anyị ihu, onwe otu anyị ga-esi agbakwa ya. Ọ bụrụ na mụ na gị na-abụ chọrọ ịga eluigwe, ọnwụnwa ga-akpọrịla anyị ihu, enweghị otu esi agbakwa ya. Ọ bụrụ na mụ na gị na-abụ chọrọ ịbịakete nso n'ebe Chukwu nọ, ọnwụnwa ga-akpọrịla anyị ihu, enweghị shortcut, enweghị otu esi agbakwa ya. Anyị ga-ezuterela ya. Ọ bụ ihe mere o jiri dịkasịa mkpa na Sọnde nke mbụ a eji ewelite ihe gbasara ya were na-edobe anyị n'ihu. Maka na onwe onye ọsọ, enwere onye ọnwụnwa sọ. Ọ bụrụ na Ekwensu nwere ike nwa Jizọs, kedu maka mụ na gị na onwe ihe anyị pasịtara? Ọnwụnwa na-amịta otu mkpụrụ, na ọ bụrụ na anyị danye n'ime ya, mkpụrụ ahụ ọ na-amịta bụ gịnị? Njọ. Mana ọnwụnwa n'onwe ya abụrụ njọ. E nwere ike ịnwa mụ na gị site na Jenụwarị rute na Disemba. Anyị emebela njọ ọ bụrụ na anyị adabaghị n'ime ya. Mana mgbe ọbụla anyị dabara n'ime ya, njọ emeela. Ọ bụ ihe mere na eji akpọlite echiche anyị ka anyị chemie echiche ka anyị si ebi ndụ anyị. Olekwena ihe bụ njọ? Erubereghị Chineke isi, disobedience. A na-akọrọ anyị akụkọ Adam and Eve n'ụbọchị taa. Ọ bụrụ na Ekwensu bịaranụ kọchara akụkọ niile ọ kọrọ, ha ghọrọ ha mkpụrụ osisi ahụ taa, o nweghị ihe merenụ. Ekwensu bịara, ha emerie ya. Mana ihe mere na ihe jiri mewo na Ekwensu gwara ha na Chineke tụgara ha asị. Ha ekwere na Chineke tụgara ha asị, wee werezie akụkọ nke Ekwensu were ji mere ihe.
Ọ bụ ihe mere na njọ jiri mee. And ọ bụ ihe ekwensu na-adị eme mgbe ọbụla a bịara ịnwa anyị ọnwụnwa. Ekwensu bịara ịgwa anyị na ihe ahụ Chineke na-agwa anyị so ka anyị mee, na ihe ahụ Chineke gwara anyị so ọ bụ ezi ihe, na ihe ahụ Chineke gwara anyị so ọ bụ ihe anyị ga-eme wee fee ndụ, na Chineke na-atọrọ anyị asị. Ọ bụ ihe ekwensu na-adị eme mgbe ọbụla ọ bịara ịnwa anyị ọnwụnwa. Ịbịa gwa anyị so okwu Chineke bụ asị, na anyị were nke ya. Ọ bụrụzie na anyị were okwu ya ji mere ihe, anyị ahụzie na anyị gba ọtọ. Maka na mgbe ọbụla anyị lụrụ okwu Chineke ahụ kpuchidere anyị were tọpụga ya were eke ekwensu, anyị amatazie na anyị gba ọtọ. Maka na kemgbe Adam and Eve jiri okwu Chineke hibe isi, ha amataghị na ha gba ọtọ. Mana mgbe a bịara lezie ihe ahụ magidere anyị, ihe Chineke jiri kpugide anyị, tọpụzie ya, anyị amata na anyị gba ọtọ. Maka na ọ bụ ihe njọ na-eji eme. Njọ ji agbanwe anyị ọtọ. A na-akpọlite echiche anyị ka anyị mara na ọ bụ eziokwu na mụ na gị na-abụ anyị ahaziela otu anyị si emele nta. Anyị ewelitela ihe ndị anyị ga-eme, anyị echela ha n'ihu Chineke, anyị sịrị onye nwe anyị ke otu a ka m ga-esi were mee ya, ka anyị marakwa na onye ọnwụnwa ahụ adịghị ehi ụra. Na dịka mụ na gị na-abụ si akwadokwa ka onye ọnwụnwa ahụ sikwa akwado. Ọ na-abịa, ọ bịala abịa. O nwedịrị ka ọ nọ n'ime chọọchị nga, ọ nọ n'ụlọ m, ọ nọ n'ụlọ gị, ọ nọ n'ụzọ, ọ nọ n'ebe di gị nọ, ọ nọ n'ebe nwunye gị nọ, ọ nọ n'ebe fada nọ, ọ nọ n'ebe nwa gị nwoke nọ, nwa gị nwaanyị nọ, ebe a na-azụ ahịa. A na-akpọlitezi echiche anyị ka anyị doo anya nkọnkọ, ka anyị doo anya nkọnkọ, maka na ọ bịala abịa. Olee ihe Jizọs jiri merie ya? Ihe Jizọs jiri merie ya bụ irubere okwu Chineke isi, iwere okwu Chineke were gbaa onwe ya okirikiri. Unu lee anya mgbe ekwensu na-abịa, ọ marakwala akwụkwọ nsọ. Ekwensu amarakwala ihe. Marakwanụ na onye anyị na ya na-eme ihe abụkwaghị mmadụ anụ ahụ, ọ bụkwa mmụọ. Lee ka o si were okwu Chineke were na-atụpụrụ ya Jizọs. Mana ka ọ na-atụpụ ihe ndị a, o were echiche ọjọọ na ihe ọ chọrọ ime gbakọ okwu Chineke ahụ, ka okwu Chineke ahụ ghara ịbụzi ihe Chineke kwuru zipụ ya. Mana ka Jizọs jiri bụrụ Chukwu nwe mere mmadụ na onye ji okwu Chineke wee jisie onwe ya aka ike, ka okwu ndị ahụ na-abịa ya ewerekwa okwu Chineke were na-ezoghachi ya, were na-egbochi ya. A na-arụtụziri anyị aka dịka Adam and Eve jiri eji ihe okwu Chineke kpọrọ ihe. Abịa n'ozi ọma, Jizọs ji okwu Chineke kpọrọ ihe, wuru ihe o jiri merie ekwensu. Ma ọ bụrụ na mụ na gị na-abụ were okwu Chineke kpọrọ ihe, were ya ji mado onwe anyị akwa, were ya ji kpuchie onwe anyị, were ya sonye n'ime obi anyị, na-agụ ya, werekwanụ nwee ntụkwasị obi na ihe ahụ okwu Chineke ahụ na-ekwu, nụrụ ya ma kwerekwanụ na anyị ga-erubere ya isi, na ọnwụnwa ga-abịa mana ọ ga-emeri anyị. Mana mgbe ọbụla anyị leziri anya wee chee sị na nke anyị chọrọ ime ka mma, anyị ahụ na anyị adapụga. A na-adụ anyị aka na ntị taa. Nwa m echekwala n'isi ka ike. Nwa m echekwala na ịmarachana. Nwa m echekwala na ọ gaghị abịa. Ọ ga-abịa, maka na enwere onye ọ na-asụ anya. Mgbe ọ ga-abịa, chetakwa sa ihe mụ na gị na-abụ ga-eji merie ya were irube isi n'okwu Chineke. Ọ bụrụ na mụ na gị rubede isi n'okwu Chineke, wee mara na Chineke enweghị ike ịghara anya ụgha, na Chineke adịghị agha ụgha, na okwu ya niile bụ eziokwu. Ọ bụ Chineke, ọ bụrụ mmadụ. Mmadụ na-agha ụgha, ekwensu na-agha ụgha, mana okwu Chineke niile bụ eziokwu. Ọ bụrụ na mụ na gị na-abụ jidesie ya ike, ọ ga-enyere anyị aka n'oge a. Ma ọ bụrụ na anyị chọrọ ịga njem a wee gara onye n'isi n'ụzọ Chineke ji chọọ ka anyị gaa ya. Ọ bụ eziokwu na anyị ketara oke na otu Adam na Eve siri daa. Anyị eketakwala oke na mmeri nke Jesu Kristi meriri ọnwụ, na mmeri nke Jesu Kristi meriri njọ, na mmeri nke Jesu Kristi meriri ekwensu. Ọ bụzi ihe nọrọ na mụ na gị na-abụ n'aka ịma onye anyị ga-ege ntị. Ọ bụrụ na mụ na gị na-abụ gere Jesu Kristi ntị, otu ahụ o siri nwee mmeri ka anyị ga-esikwa nwee mmeri.
mana ọ bụrụ na mụ na gị na-abụ hapụ gị gere ya ntị, ọ bụkwa na anyị ga-egeziri Adam ntị kere Eve ntị. Otu ahụ ha siri daa ka anyị ga-esikwa daa, mana Chineke achọghị ka anyị daa, ọ chọrọ ka anyị nwee mmeri. Unu hụrụ ka mgbe Jesu Kristi na ekwensu na-akparịta ụka, ka Jesu Kristi si were okwu Chineke were na-egbubichi ekwensu, ghara ime ka ya na ya bịa ka ọ bịa ụbịa chegharị ime echiche na ihe ekwensu na-agwa ya. Maka na mgbe ọbụla mụ na gị na-abụ, James dị nsọ si anyị, resist the evil one and flee. Ekwensu were terrorists. You don't negotiate with a terrorist. Ekwensu were terrorists. Don't negotiate with a terrorist. Mgbe ọbụla ọ batara n'isi mụ na gị bịa na-akpanyere anyị otu ụka ma ọ bụ nke ọzọ, ọ bụrụ na mụ na gị na-abụ dukwuru ala ka anyị na ya na-akparịta ụka, otu ihe na Ivu si akparịta gị ụka, a na-ahụ osisi ke kwesịrị ekwesị na ke na-ekwesịghị ekwesị, osisi kere mma n'anya na ke na-arịghị mma n'anya. Bifo a na-ekwucha na ihe ahụ, Ivu ahụmana na osisi enu asị ha atala ọrịdị mma ịta ata o. Mana kemgbe ya na-ada nnọ nga ahụ, ole bụ osisi ahụ anya? Maka na o ji okwu Chineke jisie ya ike. Ole bụ osisi ahụ anya? Mana mgbe ya na ekwensu na-akparịtazi ụka, ihe o jiri higide onwe ya agbụhapụ ya. Mgbe ahụ ka ọ bịara bịa tụgharịzie m osisi ahụ anya. So ahụbeghị m osisi a kemgbe osisi arịdị mma ịta ata o. Lezie ya anya, ọ madịrị mma ịta ata o, ka m rọkwula otu taa. Maka na mgbe ọbụla anyị na ekwensu bịara bido nwere dialogue na ọnwụnwa bịakwutere anyị, o ji eme o ji eme ga-eme, enwe onye n'ime anyị na-agbanahụ ya. Mgbe ọbụla anyị na ekwensu bidoro nwewe dialogue, ọdịdị eruole, ọ bụrụ na anyị ejisighị ike. So Jesu na-agwa anyị taa, gị na ekwensu enwedịla dialogue enwe, o nwere ihe ọma si n'ebe ọ nọ na-abịa, o nwere ihe ọma ga-esi na dialogue ahụ apụta. Ọ bụ na iwe na-ebilite n'ime gị, chọọ otu isi achụpụ ya ozugbo, maka na ọ bụrụ na inye iwe ahụ time, ya ele foundation mụ na gị, ntọala anyị ruruo ya before mụ na gị na-ama ihe merenụ, ọ baa n'ọnụma. And ọ baghala ọnụma, ụka gwara agwụ. Ayọ m Chukwu ka o nyere anyị aka dịka anyị zọbatara ụkwụ icheta ahụhụ anụ Jesu tara n'ihi mụ na gị. Anyị ekwe Chineke nkwa na anyị ga-ebi ndụ otu o siri dị ya mma, wee rubere okwu ya isi. Ka Jesu nye anyị amara otu ahụ o siri merie ekwensu, ka anyị sikwe ya merie ya, ka anyị na ekwensu ghara inwe nkata ọbụla, kama ka ọ bụrụ ndị mmụọ ozi ka anyị na ha ga na-enwe nkata. Nwachukwu onye ọnwụnwa ahụ nọ nso, ka mụ na gị na-abụ mụrụ anya, ka oke hapụ ịta azụ anyị, maka na ọ bụ sọ onye mmụọ anya ka oke na-adịghị eri azụ ya. Ka Chukwu gọzie anyị niile ma nye anyị ike nke anyị ga-eji lụọ ọgụ a wee lụrụ ya n'isi, site na Jesu Kristi onye nwe anyị. Ekwe m otu Chineke, Jesu Kristi sotu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe, eze Chukwu si n'eze Chukwu, amụrụ ya mụ, eme ya na nna bụ otu ihe ha ji bụrụ Chukwu. Onye si na ya
mee ihe dum. Maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata, ere ahụ na Virgin Maria site na Mmụọ Nsọ, ọ bụrụ mmadụ bịa kpọgbọ ya n'obe n'ihi anyị, n'oge ọchịchị Pontius Pilate ọ tara ahụhụ ọnwụ elie ya ma o bilitere na ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo, ọ lagoro n'eluigwe nọrọ n'aka nri Nna, ọ ga-abịachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na Mmụọ Nsọ onye nwanyị na-enye ndụ, onye si na Nna na-anwapụta, onye a na-esekpụrụ metụkodo ya na Nna na Nwa, onye si na ndị amụma okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizma nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ, na ndị ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke ndị kwelenụ. Chineke ji ike niile, anyị ma na anyị adịghị ike n'aka onwe anyị, mana gị nwa bụ ike anyị. Jesu egosila anyị na ọ bụrụ na anyị nọgidesi ike n'ime ya na anyị ga-emeri ọnwụnwa na-abịakwute anyị. Chukwuma, anyị na-arịọ gị nyere n'anyị aka dịka anyị zọbara ụkwụ n'oge a dịkasịrị mkpa dị iche narị na mma anyị na gị, ka anyị bịakwute Jesu, bie n'ime ya, rubere okwu gị isi, ka anyị merie ọnwụnwa ndị ga-abịakwute anyị. Nye anyị mmụọ nke na-enye ndụ, mmụọ nke na-enye ihe na-enye ike, mmụọ nke ga-agba anyị ume ka anyị na-eme uche gị. Nye anyị mmụọ nke na-enye ndụ,
n'ihe na-enye ike mmụọ nke na-agbanye ume ka anyị na-eme uche gị. Maka ndị niile kwerenụ ka ha nagide ọnwụnwa ma sobe ụzọ nke Onyenwe anyị, anyị anyọgidewanụ. Nye anyị mmụọ nke na-enye ndụ, mmụọ nke na-enye ihe na-enye ike, mmụọ nke na-agbanye ume ka anyị na-eme uche gị. Maka ndị na-achị mba ụwa ka ha na-achọ ụzọ nke ikpe, nkwụmọtọ na atụmatụ nakwa omume ha niile, anyị anyọgidewanụ. Nye anyị mmụọ nke na-enye ndụ, mmụọ nke na-enye ihe na-enye ike, mmụọ nke na-agbanye ume ka anyị na-eme uche gị. Maka ndị okwu ọnụ ha na omume ha bụ ihe mgbu nyere mmadụ ibe ha, ka ha nwere ezie obi nabata amara nke nchegharị ma mezie ndụ ha, anyị anyọgidewanụ. Nye anyị mmụọ nke na-enye ndụ, mmụọ nke na-enye ihe na-enye ike, mmụọ nke ga-agbanye ume ka anyị na-eme uche gị. Maka ndị niile nwụrụ n'izu ụka gara aga ka ha nweta aṅụrị n'oke oriri nke eluigwe, anyị anyọgidewanụ. Nye anyị mmụọ nke na-enye ndụ, mmụọ nke na-enye ihe na-enye ike, mmụọ nke ga-agbanye ume anyị na-eme uche gị. Maka ndị kwerenụ, ndị a họpụtara na ndị anabata ọhụrụ ka ha na-esonye na adịma nsọ n'ihe ama aka nke oge a dị nsọ, anyị anyọgidewanụ. Nye anyị mmụọ nke na-enye ndụ, mmụọ nke na-enye ihe na-enye ike, mmụọ nke ga-agbanye ume ka anyị na-eme uche gị. Maka ndị niile nwụgoro, ọkacha ndị anyị na-echeta na Jamas taa, ka ha site n'ekpere na arịrịọ anyị nweta ebere Chineke na ezumike ebe ebe na alaeze eluigwe, anyị anyọgidewanụ. Nye anyị mmụọ nke na-enye ndụ, mmụọ nke na-enye ihe na-enye ike, mmụọ nke na-agbanye ume. Chineke ji ike n'ubere gị isi n'okwu gị, zaa oku nchegharị a nke ị na-akpọ anyị, ka anyị wee nwee ike nweta nzọpụta n'ime gị site na Kristi Onyenwe anyị. Otito m ga-adịrịnụ, ọ bụghị mmadụ ka otito m ga-adịrị, ọ bụghị mmadụ ka otito m ga-adịrị,
otito m niile ga-adịrị Chineke nna ewo mmadụ ka otito m ga ọ bụghị mmadụ ka otito m ga-adịrị ọ bụghị mmadụ ka otito m ga-adịrị otito m niile ga-adịrị nụ Chineke ịma na ọ bụghị mmadụ ka otito m ga-adịrị n'uwe ọ bụghị mmadụ ka otito m ga-adịrị n'uwe ọ bụghị mmadụ ka otito m ga-adịrị otito m niile ga-adịrị Chineke nna ewo ọ bụghị mmadụ ọ bụghị mmadụ Chigeje chegabo Chigeje chegabo Samaya Nkọba ihe niile na-emere anyị nkọba ebube Jizọs n'ime ndụ nkọba ya Chigeje chegabo Samaya nkọba mmesoma ya nkọba mmesoma ya mama imela eze Jizọs ebe mere ka ndị ndụ taa mama imela chimo mama imela eze Jizọs ebe mere ka ndị ndụ taa mama ekele nke Chineke onye okpo na ọgba aghara okorobịa na-enweghị ntụpọ mama imela chimo mama eze Jizọs ebe mere ka ndị ndụ taa mama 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 okorobịa na-enweghị ntụpọ mama imela dadi mama imela ọ dịghị ihe onye nwanyị apụghị ime ọ dịghị ihe ọkpara Chukwu apụghị ime ọ dịghị ihe onye nwanyị apụghị ime ọ dịghị ihe ọkpara Chukwu apụghị nwanne m onweghị ihe chi na-enye ndụ apụghị ime ọ dịghị ihe ọkpara Chukwu apụghị ime ọ dịghị ihe onye nwe m apụghị ime ọ dịghị ihe ọkpara Chukwu ịma na o nwere otu ụbọchị n'obodo Gestamani o nwere otu nwoke ọ dara n'ala nwụọ ma chi anyị na-efe beletere ya naanị okwu okporo onye nwụrụ anwụ ji bilie ewo ọ dịghị ihe onye nwanyị apụghị ime ọ dịghị ihe nwanne m bịale ihe ọmụ mere m bịale enyi m bịale ihe ọmụ mere bịale onye m ndụ ihe ọmụ mere bịale ọ bụ na-eri m enuwo ihe ọmụ mere bịale o mere mara ya ihe ọmụ mere bịale ọ sị m gaba gaba ihe ọmụ mere bịale nwanne m bịale enyi m bịale sista m bịale brọda m bịale onye na-eme mma ihe nwanne m bịale o mere mara ya ihe enyi m bịale ọ bụ na-eri m enuwo ihe nwanne m bịale ihe
obi ka onye ya ekene ọma nyenụ ya obi ka onye ya ekene ọma bịa o kwesịrị nwanne m o kwesịrị ka nye ya ekele ọma o kwesịrị nwanne m o kwesịrị o kwesịrị nwanne m o kwesịrị ka nye ya ekele ọma kwesịrị nwanne m o kwesịrị nwanne m nyenụ ya o enyi m nyenụ ya nwanne m nyenụ ya o nwanne m nyenụ ya onye na-eme mma nwanne m nyenụ ya o mere mmadụ ahịa nwanne m nyenụ ya ma nyenụ ya ekele ọma nyenụ ya o nyenụ ya nyenụ ya o meworo m ya o meworo m ya o meworo m ya ihe mmadụ apụghị emere m ihe mmadụ apụghị emere m there is something that makes me come into your presence I have found there is something that makes me come into your presence my helper there is something that makes me come into your presence my helper my helper my helper there is something that makes me ekele o nwere ihe o mere m ji o nwere ọnọrọ na m nje bulie ha ya elu o nwere ihe o mere m ji nye ya ekele onye obiọma nwere ihe o mere m ji enye ya kenenụ ya nye ya ekele onye obiọma nwere Jesu akpọgidere n'obe gịnị ka o mere ụwa onye nwanyị nwụrụ ọnwụ n'obe onye ga-agwa m ihe o mere ụwa o Jesu nwụrụ ọnwụ n'obe nweghị ihe o mere ụwa elu ụwa ọ dị mma dị njọ ekpere ewo m aga m agbaba n'ime Jizọs
rịọwanụ ụmụnne m ka aja m na nke unu bụrụ ihe ga-asọ Chukwu nna ji ike niile ịnara. Dị nwenụ m biko tụgharịa. Chineke ji ike niile, anyị na-arịọ gị ka ime ka anyị kwesị ịhụnyere gị onyinye nke a anyị ji eme emume nke mbido oge dị nsọ nke ncheta ahụhụ Kristi site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi unu elu. Ka anyị nye n'ụdị inwenụ Chukwu anyị ekele. O kwesịrị ezie bụrụkwa ihe ziri ezi bara uru na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile n'ebe niile, onye nwe anyị nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa ta ụwa site na Kristi dị nwenụ anyị, onye buru ọnụ erighị nri nke ụwa iri abalị anọ bịa were usoro emume ebumọnụ nke a gọọra Chineke. Ọ kpachapụrụ ọnya niile nke agwọ mgbe ochie kwere anyị, bịa kụziere anyị imeri arụrụ ala nke ekwensu, ka anyị were obi kwesịrị ekwesị mee emume ihe omimi nke ahụhụ na ọnwụ nke onye nwe anyị. Ndụ nke ụwa agacha, ka anyị bata na mbilite n'ọnwụ dị ebighị ebi. N'ihi nke a, anyị na-eso igwe ndị mmụọ ọma na ndị nsọ na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe. Nenu kasielu, nenu kasielu, Hosanna, nso, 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 Nenu kasielu, nenu kasielu, Hosanna, nso, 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 nso. Ịdị nsọ ezi dị nwenụ bụrụ isi iyi nke adị nsọ ọbụla. Ya mere anyị na-arịọ ka ido onyinye ndị ya nsọ site n'ikwukwasị ha mmụọ gị, ka ha were ghọọrọ anyị
ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye mgbe o kwetere ka edunye ya n'ahụhụ ọnwụ were achịcha ka ọ na-enye gị ekele, ọ gọzie nye ya ụmụazụ ya na-asị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu ahụkwa ka o siri mee mgbe o richara nri anyasị, o buru iko nsọ ka ọ na-enyekwa ekele bunye ya ụmụazụ ya na-asị, naranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi, a ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ, ka e were gbaghara njọ ga. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta ihe omimi nke okwukwe ha niile n'ugbo a. Anyị na-ekwupụta ọnwụ gị, na-egosikwa mbilite n'ọnwụ gị. Ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya, anyị ebunyere gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ị gụnyere anyị na ndị tosiri kwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-eketa oke na ahụ na ọbara Kristi, bụrụ ndị a ga-ekpokọba ọnụ site na mmụọ nsọ. Di nwanne, cheta nzukọ gị gbasara n'ụwa niile, mee ka o zuo oke n'ịhụnanya. Gọzie popu anyị bụ Leo na bishọp anyị bụ Gomez na ndị echiri echi niile. Chetakwazị ụmụnne anyị ndị ji nchekwube nke mbilite n'ọnwụ rahụ ụra, were ebere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ihu gị. Anyị arịọ ka ị meere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, nakwa Josef dị ngọzi bụ di ya, ndị apọstọl dị ngọzi na ndị nsọ niile ndị mere uche gị kamgbe ụwa ta ụwa, keta oke ndụ ebighị ebi. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na anyị dịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa ta ụwa niile. Amen. Blessings and glory, wisdom, thanksgiving, amen. Power and might belongs to you.
ka anyị were n'ekpere onye onye nzọpụta anyị kụziere anyị were kpọkuo Chukwu nna anyị nọ n'eluigwe. zọpụta anyị na-arịọ sebere ụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị na njọ oge niile, anyị were gbalagha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi gwara ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwala anya na njọ anyị ga, kama n'okwukwe nke nzukọ gị, n'ihi udo na ịdịkọ n'otu ka uche gị siri chọọ, ịbụ onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Udo nke sọbụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'eke n'udo, eke n'udo, nyerịta n'eke n'udo. Eke n'udo, nyerịta n'eke n'udo. Atụrụ nke Chukwu, lediwe n'anyị Jesu Kristi onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha bụ ndị a gọziri agọzi, bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Chukwu
otu Chukwu onye kere dị n'ụwa chọọ ya na Chineke nara otuto kwesịrị gị bielu nara mbuli elu na kwesịrị gị Chineke onye dịka gị gọzie okike gị
elu achịcha nke eluigwe gbaa anyị ume. Biko nye anyị okwukwe dị ndụ, nchekwube ji aga n'ihu n'ịhụnanya siri ike, ka anyị wee mụta inwe agụụ maka onye ahụ bụ ezigbo achịcha dị ndụ. Anyị were bisi ike n'okwu niile si n'ọnụ gị pụta site na Kristi onye nwe anyị. Oito dịrị Yesu. Ka anyị gee ntị n'ọkwa ndị dị mkpa. A na-echetere anyị na Together in Mission nke afọ a ka na-agakwa n'iru maka ndị niile kwere nkwa ka ha gbalịa mejupụta nkwa nke ha kwere. Ndị chọọchị anyị, ndị otu anyị ji ohere a na-ekene Mrs. Ibiana Ụkaatụ nakwa ndị otu nke confirmation na ndị ndị wepụtara onwe ha ịkpọrọ ụmụaka anyị ndị nọ na confirmation wee gaa Eucharistic Congress nke nwere Anaheim na Tọzdee gara aga. Anyị na-ekele ha. Anyị na-asị ka ha gaa ka ọrụ ọma nke ha na-arụ ka Chineke si n'inye wee na-agọzi ha n'aha Jizọs. A na-echetakwara anyị na anyị abanyego Lent. Ọ bụ oge eji ebu ọnụ na oge ji kpee ekpere. Anyị ga na-enwekwa Station of the Cross ụbọchị Fraịde ọbụla ma ya kụọ 7 PM n'ime ụlọ ụka ebe a. A na-echetakwara ndị na-agụ ihe ọgụgụ na ha ga-enwe ọgbakọ ha na agbasa Mass. Ọ bụ iwu ma ọ bụrụ na ị bụ onye otu a na ị ga-anọ na ya bụ n'ọgbakọ. A ga-enwe Young Adult na Youth Choir rehearsal ma agbasa Mass. A na-arịọkwa ka ha hapụ ịpụ na ha mechaa ya bụ rehearsal na a ga-enye ha ihe a ga-etinye n'afọ. Adaobi Ezeagwụla ọ nọ ebe a? Ị ga-apụta ebe a ga-afụ anyị. Oke, ịhụnanya nwanne anyị nwaanyị kwụ ebe a. Anyị ncha ma di ya ọfụma, ama m ọtụtụ n'ime anyị ma di ya ọfụma, ọ bụ onye otu anyị, mana ndị night, mana ndị na-asa ahụ na ndị ọta Sabbath. So a na-echetara anyị na a ga-enwe funeral mass nke di ya Friday ma agbasa Station of the Cross, ozugbo agbasa Station of the Cross. So a na-ayọ ka anyị ncha onye ọbụla ka anyị gbalịa nọrọ ebe a n'ụbọchị ahụ. Thank you. Onwe ndị taa bụ ụbọchị mbụ ha iso anyị wee ka ụka ebe a. If today is your first time of worshiping with us, please may you stand. Anyị na-ekele ụmụnne anyị na-asị ha bịakwa ọzọ. And may God bless you all in Jesus' name. Ketazi, anyị na-akpọlite ndị ọnwa bụ ụbọchị ha na-echeta ụbọchị abụpụtara ha n'ime ụwa a mụrụ ha. Ọ bụ na ị nọ ebe a kwụrụ n'ụkwụ gị. If this month is the month you are celebrating your birthday, may you be on your feet
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday. Happy birthday. Happy birthday to you. Hip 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 hooray. Anyị na-ekele ụmụnna anyị na-asị ka Chineke gaa n'ihu na-agọzi ha ma nyekwa ha ogologo ndụ na arụ isi ike n'aha Jizọs. Anyị na-ekelezi nwanne anyị nwoke anyị lee anya n'elu ọta tata anyị nwere onye ọbịa taa. So aha ya bụ Fada Paulinus Anedu. Ọ bụ onye Agụlụsi Ugbo nke Agụlụsi Ugbo Agụlụsi Ugbo nke dị na Anambra steeti. Fada nwanne anyị nwoke na-agụ akwụkwọ otu dịrị ya efe. Fada nwanne anyị nwoke na-agụ akwụkwọ na Australia. Ọbịa oke ọsọ ọgụsigo ọgụ akwụkwọ na Austria. So ọ bịara Los Angeles ọsịkọbịa na-enwe anyị ka anyị kepere ya aka. Anyị na-ekelezi nwanne anyị nwoke Fada Maslinus Mbata, onye nke duru anyị na Jamisa, ka anyị kepere ya aka. Oito dịrị ya eso. So, praise the Lord. I am Amuramaka Igbo Mass, the Igbo community in Los Angeles. So, I'm on sabbatical. So, not a mega setor. So, it's an anga bialute, kambia fono. And afọ ojuju ma afọ ojuju otu unu si emekọ na-akakọ na-aṅụrị na-agbakọ egwu. Anọ m Ọstria, anọtegokwa m aka. Onye ofu ihe I miss being in Austria is Nigerian Mass. Nigerian Mass is unbeatable anywhere in the world. Or more than the Mass can do Nigeria. And it's always an experience to be in Nigerian Mass, especially in Igbo Mass. So I thank you. Keep up the spirit and continue to be together and one. I thank the parish priest who allowed me to celebrate with this celebrant. Thank you very much. Thank you, Father. Altar servers, the choir. Thank you so much, Madam Anna. Also, the organist.
Thank you so much for adding harmony to our singing. Onye kọrọla anyị drums, thank you. Chukwu gọzie gị. Ndị gụrụ anyị ihe ọgụgụ, biko kọrọ na ha aka, kọrọ na ha aka. Kọrọ na ha aka. Thank you so much maka the whole effort unu tinyere. Ndị na-cover online, thank you so much. Kọrọ na ha aka biko. The Eucharistic ministers, thank you so much for all you do. The ushers, thank you so much for all you do. The announcers and the catechists, na onye nke nnukwu na onye nke ọ na-azụ, onye nke na-amụrụ na wee na-etolite, thank you so much. Chukwu gọzie unu niile. Ịmara nke ọ bụla ị na-eme n'ụlọ nzukọ Chineke ka ihe na-aga ọfụma, achọrọ m ike ịmata na Chineke na-agọzi gị. Ọ na-ahụzu ihe niile. So ekele m unu niile, onye ọbụla m na-ekele ha, ekele ka gị kacha. Ya rịkwere unu na mma. Onye nwe anyị nọnyere unu. Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Na pano misagusiko